na-anabata gị ndị enyi m si mba niile dị iche iche n'ụbọchị taa na GCK kwa ụbọchị. Anyị na-eleba anya okwu nke na-asị enyemaka ngwa ngwa nke Kraịst na-enye. Ọ bụrụ na ị na-enwe nsogbu, ọ bụrụ na enwere ndị na-agabiga na ndụ a, biko enwere olileanya wee nye gị. Chineke na-enye enyemaka ịchọsiri ike ugbu a. Biko ajụjụ gị ajụjụ a dịka ị na-anụ, dịka ihe anyị na-akpọ ogbi n'akwụkwọ nsọ, dịka pastọ Kumuyi na-akụziri anyị, dịka ọ na-agwa anyị, o ji ọtụtụ nkụzi nke na-abịa ugbu a. Biko ṅaa ya ntị. Obi ebere nke Onyenwe anyị ọ ka dị ebe a taa, abụọma 145, abụọma 145 amaokwu nke 8 na nke 9. Onyenwe anyị jupụtara n'obi ebere, ọ na-agwa anyị ihe na-eme ugbu a. Onyenwe anyị jupụtara n'obi ebere n'ebe ahụ ị nọ, ebe ọbụla ị nọ. Onyenwe anyị jupụtara na amara, o jupụtara n'obi ebere. Obi ebere ya dị omimi dịka ogbu mmiri, ọ dịka obosara dịka oke osimiri, ọ naghị agwụ agwụ. Ị nwere ike ịbịa were iko nke obi ebere gị wee kubiri. Nwoke nwere ike ịbịa, nwaanyị nwere ike bịa kubiri obi ebere, obi ọmịiko nke Onyenwe anyị, n'ihi na Onyenwe anyị jupụtara n'obi ebere. Ọ dịghị ewe iwe ọsịsọ. Onwe onye si na Chineke na-ewe iwe megide ya, ọ sị na ya emewo nke a, mekwa nke ọzọ, ọ gaghị ekwu ụzọ. Ọ ga-abụ na iwe na-ewe Chineke, na ya efeghị Chineke dịka ya kwesịrị ife Chineke. Mana akwụkwọ nsọ si Chineke anaghị ewe iwe ngwa ngwa. O jupụtara n'obi ebere. Obi ebere nke Chineke dịrị gị taa. Ma ọ bụrụ na ị ga-abịa, onye ekpenta ahụ bịara, ya wee bịakwute ezi onye ahụ, ya wee bịakwute onye nzọpụta ahụ. Obi ebere nke Chineke ga-abịara gị taa. Lee anya na amaokwu nke 9. Onyenwe anyị dị mma nye mmadụ niile, eso m na ya, asị m aha m dị ya. Onyenwe anyị dị mma nye mmadụ niile. Obi ebere ya dị n'arụ ọrụ aka ya niile. Ọ bụrụ na ị ga-abịa n'abalị a, ọ ga-azọpụta mkpụrụ obi gị, ọ ga-ewezuga pụọ n'ime gị ọbụnarị ihe mmehie butere. Ọ ga-ewezuga ntaramahụhụ nke mmehie butere gị. Ọ bụ n'ihi ịhụnanya ya, n'ihi obi ebere ya, ọ bụ n'ihi obi ọmịiko ya, n'ihi na obi ebere ya dị na-arụ ọrụ aka ya niile. Ekwensu ekeghị gị, ọ bụ Chineke kere gị. I kwere nke a sị ee, n'ihi na ịbụ ọrụ aka nke Chineke. Obi ebere ya, obi ọmịiko ya na ịhụnanya ya ga-atụnyere gị. Ọ ga-ewezuga ahụ nke mmehie gị. Ka anyị nụrụ, ọ dị ihe ururu ka anyị na-aghọta n'ụzọ ọma. Nke mbụ, a na-enwe mmụgharị ozugbo mgbe mmadụ nwapụtara mmụgharị a. Ị ga-ahụ na ozugbo a na-enye ya ndụ ọhụrụ dịka ọ na-achọ ya. Nzọpụta na-agbanwe mmadụ, na-enwegharị mmadụ. A na-anapụta onye ahụ na mbibi. Dịka anyị na-aga n'ụzọ, ị ga-ahụ ọ bụrụ na mmadụ jide aka gị wee kwaa gị aka n'isi ozugbo, ị ga-ahụ gị guzoro n'ụzọ. A na-enwe ọtụtụ ihe ndị ị ga na-ahụ, ọtụtụ ihe ọghọm nke gara ezute gị. Dịka anyị na-aga na ndụ a, Jizọs Kraịst na-eguzo na-anapụta anyị na mbibi niile nke na-abịa n'ụzọ anyị. Nke abụọ anyị na-aghọta bụ na Chineke chọrọ ka anyị nwee ihe dị mma. Dịka anyị hụrụ onye ọrịa ọcha ahụ, dịka o zutere Jizọs Kraịst, Jizọs Kraịst ọ bụrụ na ị chọrọ ya, sị Jizọs Kraịst, ọ bụrụ na ị chọrọ, ị ga-eme ka m nwere onwe m. Jizọs asị, achọrọ m ka ị nwere onwe gị. N'agbanyeghị nsogbu ọbụla nke ị na-enwe, agbanyeghị ihe ị na-agabiga n'ụbọchị taa, ị ga-ahụ na Jizọs Kraịst chọrọ inwegharị ndụ gị. Ọ chọrọ inye gị nzọpụta zuru oke.
ọ chịrị inye gị ọgwụgwọ ọrịa, ọ chịrị inye gị ọgwụgwọ nsọ, ọ chịrị ime ka ị nwere onwe gị. Nke atọ nke a na-aghọta bụ Jizọs kasị ṅụọ ọmịiko wee nye gị. Jizọs na-ahụ ọnọdụ gị, Jizọs na-ama nhụjuanya gị niile, akwa gị niile, ihe ọbụla nke ị na-agabiga n'ụbọchị taa. Ọ maara ihe niile n'ụgbara ogo nke ị na-agabiga na nsogbu gị n'ụbọchị taa. Ọ na-aghọta, ọ maara, o nwere ike, o nwekwuru iche isi nke oge ji anapụta anyị. O nwere aka siri ike ịnapụta anyị. Ọ na-asị, achọrọ m ịnapụta gị ka ị bụrụ onye nwere onwe gị, ka enwegharịa gị. Ihe ọ bụla o kwuru ọ na-eme ya. Sam na akwụkwọ Sam ọ gwara sị, nwapụta na Chineke dị mma. Ọ ga-akụjisi ike nke mmehie pụọ na ndụ gị. Mgbe ahụ ọ ga-eme ka ihe ọdụdọ nke mmehie nke na-adọtụ gị n'ala, nke na-adọtụ gị bụ mmehie ahụ, onye nwanyị ga-eme ka ike mmehie ahụ ghara ịdị ire n'arụ gị. Lee anya na amaokwu nke 19, na amaokwu nke 19, ọ ga-emezu ebumnobi nke ndị ahụ dị na-atụ egwu ya. Ebumnobi gị ịga n'eluigwe, onye nwanyị ga-emezu ya. Ebumnobi gị ịbụ onye nwere onwe ya pụọ na mmehie, pụọ na nrịanrịa, pụọ na ike ekwensu, ọ ga-emezu ya. Lekwa anya, ọ sị ya onwe ya kwa, ọ ga-anụ akwa ha, ọ ga-azọpụtakwa ha. Ọ bụrụ na ị bịa, ọ bụrụ na ịkpọ isi ala nye, ọ bụrụ na ịkpọ ya onye nwe anyị, ọ bụrụ na ị were ndụ gị nyechasịa ya wee hụlata, aka ya ga-emetụ gị. Maịka isi 7 na Maịka isi 7 amaokwu 19, ọ ga-atụgharị ọzọ. Ọ ga-enwe ọmịiko n'arụ anyị, ọ ga-eme ya, ọ gaghị ada ada, ikike ya dị agharịpụ. Ọ ga-atụgharị, ọ ga-enwe ọmịiko n'arụ anyị, ọ ga-ebuda ajọ omume anyị, ọ ga-ewerekwa mmehie ha niile tụba ha n'ime oke osimiri. Obiọmịiko, obiọmịiko, obiọmịiko na-abịa na ndụ gị n'abalị a. Mmehie niile nke ketụrụ gị n'ala, nke na-agakwe ka ị bilie, mmehie niile nke na-emerụ ndụ gị, mmehie niile na-eme ka ị bụrụ onye leliri anya, eluigwe wee lelie gị anya, elu ụwa wee lelie gị anya, ndị okpukperechi wee lelie gị anya, dị nọ gị nso wee lelie gị anya n'abalị a. Onye nwanyị ga-ewere mmehie ndị ahụ niile, ọ ga-etiba ha, tụba ha n'ala ogbu mmiri oke osimiri. Ama m na ọ dị ọtụtụ n'ime unu ndị na-agabiga nsogbu dị iche iche, na-ata ahụhụ n'ụzọ dị iche iche. Ụfọdụ nwere ike na-agabiga ọrịa ma ọ bụ ihe ndị ọzọ, unu na-achọ ọgwụgwọ nsọ. Kraịst n'ụbọchị taa nwere ọmịiko, ọ chọrọ inyere gị aka. Dịka Pastọ Kumuyi na-abịa ugbu a iduba anyị n'ekpere nke nzọpụta na ọgwụgwọ nsọ, biko nabata Kraịst ugbu a ka enye gị ndụ ọhụrụ nke na-esi na Kraịst na-abịa. Ị dị na njikere? Oge ịrịba ama ọgwụgwọ nsọ, nnapụta. Cheta, ọsị ka hara bụ ndị lere agwọ ahụ akpọrọ akpọ anya, agwọrọ ha niile. Jizọs karịrị agwọ ahụ akpọrọ akpọ awụrụ awụ, dịka o mere nye ha n'ụbọchị ndị ahụ. Ị ga-enweta ụgwọ nsọ. Si, ekwere m, ekwere m. Ọ ga-adọrọ gị mma, ị ga-enweta nke gị. Ọ bụrụ na anya gị kpuru isi, ị ga-adị na njikere ma ị ga-anụ n'ime ikpeazụ anya ahụ nke kpuru isi ga-emeghe. Ọ bụrụ na ị bụ onye ngwa ọrụ, ihe ọ bụla nke mere ụkwụ gị, mere n'arụ gị, dịka anyị na-ekpe iwe na-ekpere n'aha ahụ, ọgwụgwọ nsọ na nnapụta na mgbapụta, ngọzi niile nke si n'eluigwe nke ị chọrọ, ihe ndị ahụ ga-abụ nke gị. Ị ga-enwe akụkọ ọgbụgba ama, akụkọ otuto n'ọnụ. Onye ga-enye akụkọ ọgbụgba ama? Welie aka gị ebe ahụ ị nwere nsogbu ahụ, were aka nke ọzọ bitụ ya, metụ ya.
nna anyị site n'aha Jizọs nke dị ukwuu, anyị na-ekele gị maka nkwa nke nyere anyị. Anyị na-ekele maka ụwa anya nke nyere anyị. Anyị na-ekele maka nkwuwa okwu ka anyị mere ugbu a, na anyị na-elekwasị Jizọs anya. Anyị na-ekwere n'Onyenwe anyị Jizọs Kraịst, onye nọchiri ọnọdụ anyị, aja ahụ nke a chụrụ n'ikpeazụ, onye ọgwụgwọ anyị, onye nnapụta anyị. Anyị ma na ị ga-agwọ mmadụ niile nke kwere n'aha gị, nke na-atụkwasị gị obi maka ọgwụgwọ nsọ. Anyị na-arịọ Onyenwe anyị ka imetụ onye ọbụla aka, weta ọgwụgwọ nsọ, weta nnapụta nye ha n'aha Jizọs. Anya ndị ahụ emechiri emechi, na-enye gị iwu ka emepe gị ugbu a n'aha Jizọs. Ntị nke chiri echi, na-enye gị iwu ka mepe ugbu a n'aha Jizọs. Ihe toro eto na-arụ, ihe zara aza na-arụ gị, ya pụ ugbu a n'aha Jizọs. Ihe otuto na akpịrị, ihe na-ekwesịghị nọ n'arụ gị, na-enye gị iwu si n'arụ ahụ pụọ n'aha Jizọs. Ọrịa ọnya kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ ọsa ka agwọ gị n'aha Jizọs. Nsogbu dị n'ime arụ, ihe mgbu nke dị n'ime arụ, ana m arịọ ka aka Onyenwe anyị metụ gị ugbu a ka agwọ gị n'aha Jizọs. Ana m arịọ Onyenwe anyị n'ihe niile ndị gị rịọworo, ebe a ebe ọzọ, ma ọ bụla anyị gbakọrọ na ugbu a, ndị nne na-anụ site n'ekwentị dị iche iche, gosi ike gị, gosi ọgwụgwọ nsọ gị, gosi nnapụta gị. Mee ka onye ọbụla nwere onwe ugbu a n'aha Jizọs. Mee ka ọlụba guzosi ike. Mee ka ọgwụgwọ nsọ pụta ihe. Mee ka nnapụta pụta ihe. Onyenwe anyị, dị ka anyị na-asị eme n'ikpeazụ, ka enwee mmezu, ka enwee mpụta ihe. Nara ekele Onyenwe anyị, nara ekele Onyenwe m. Emewo ya, emeela ya, emeela ya. N'aha Jizọs ka anyị kpere. You thought I was worth saving, so you came and changed my life. You thought I was worth keeping, so you cleaned me up inside. You thought I was to die for, so you sacrificed your life so I could be free, so I could be whole, so I could tell everyone I know. I was worth saving, so you came to change my life. You thought I was worth
imeela dịka ị na-anọnyere anyị na otu anyị siri nọrọ Chineke wụrụ onye goziri anyị site na ihe Chineke kpughere anyị na ka o mere gị. Ọ bụrụ na ịwụ onye weliri aka elu mgbe a na-asị biko welie aka elu ma ọ na ị chọrọ iso Chineke, biko nọnyere anyị n'ọgbakọ nzirịta ozi. Biko ịkpọkwa isonyere anyị n'igwe nzirịta ozi anyị nke www.ecln.org/connect. Biko sonyere anyị ebe ahụ. Biko a nwekwa ọtụtụ ihe nke pụrụ inyere gị aka wee wulie gị elu, wee nyere gị aka ume gị ka ịbụ onye zuru oke dịka Kraịst na-aga. Biko dịka anyị na-emekwa, ị nwekwara ike isonyere anyị, sonyere nzukọ Kraịst ndị maara ihe ha riri n'ime isonye Kraịst n'ikpere Chineke. Biko sonyere ha dịka ha ga-enyere gị aka, zụọ gị, nyere gị aka n'iketa oke na alaeze Chineke. Ya mere ebe ọ bụla iso na-anya anyị nọ na-aṅa anyị ntị, biko sonyere anyị n'ọgbakọ Crusade nke na-abịa n'ọnwa na-abịa abịa. Biko sonyere anyị, imeela.